Ndị be anyị ekenekwa m unu. Ihe m chọrọ ịkọwa taata bụ maka ọrịa acha-ere. Otu anyị ga-esi were ihe si na ahụ pọpọ a na ihe ndị ọzọ na akụrụngwa ndị ọzọ wee mee ezigbote ọgwụ eji agwọla acha-ere. Acha-ere bụ ọrịa nke ọtụtụ mmadụ na-aya. Mana ihe mere m ji sị ka m mee ihe onyonyo a bụ na o nwere ofu nwanne anyị nwaanyị bụkwa onye na-esonye Ada Nsụka Family na-akọwara m na ya bụ acha-ere na-enye ya ezigbo nsogbu. Ma ebe ọ nọ abụrọdụ ebe a ga-eweganwuru ya ọgwụ na ọ nọ ebe dị anya. M wee sị ka m mee ihe onyonyo anụnwa wee nyere ya aka, wee sikwa otu aka ahụ wee nyekwara ụmụnne anyị ndị ọzọ bụkwa ndị na-arịa ya bụ acha-ere ka m wekwere wee nyere ọtụtụ ụmụnne anyị aka. Ọgwụ a m chọrọ ime kịta anụnwa m chọrọ igosi unu, kọwara unu ka e ga-esi eme ya. Ihe ọbụla bụ acha-ere maọbụ na ịzọtara ọgwụ azọta na o nwere ka o si eme gị n'ụkwụ, ọ na-akọ gị ọkọ, ịkọọ ya ọkọ, o bido zaba, imere m ihe a were ya sobie, ị ga-ahụ na ọ ga-adị gị mma. Ihe anyị ga-eji wee mee ma nke a ga na-eji asapụ ya asapụ ma nke a ga na-ete ya ete ga-abụ ụzọ ihe isii, mana aga m eme ya na nkeji na nkeji ebe ọ ga-ekwe wee doo unu anya. Nke agba nke mbụ a anyị ga-eme bụ ụzọ ihe ịtọ ka ị ga-eji wee mee ya. Ị ga-ewetara m agadi isi awọ. Agadi isi awọ, ahịhịa na-akpọ agadi isi awọ, na-ekwe ya n'ime ihu ihe onyonyo m. I wetakwara m ncha be anyị, ncha Igbo, ya bụ ncha ojii. Ọ bụ na iweta ncha ojii ahụ, ihe ọzọ ị ga-emere m bụ arụ pọpọ a ị na-ahụ, lekwa ka m si na-akawa ya. Ị ga-ewetere m ya bụ agadi isi awọ, ahịhịa agadi isi awọ ahụ. Ọ bụrụ na ị kaa pọpọ a mma maọbụ mvọ aka gị ihe ọbụla iji wee kaa ya, ọ ga na-apụta mmiri otu a. I were agadi isi awọ ahụ wee na-ehichara ya. Ị ga-ewere agadi isi awọ ahụ wee kachaa ya, hichawa mmiri ahụ niile, mmiri ahụ dịcha ya na arụ na-agbapụta, mmiri ọcha anụnwa na-agbapụta. Ị ga-ewere agadi isi awọ ahụ wee na-ehichara ya bụ mmiri. Ị ga-eme ya imechaa pọpọ nke izizi, metakwa pọpọ nke ịbụọ ka o nwee ike ka ọ gbagota. Ọ bụrụ na ị mechara m ya otu ahụ na ihe ọzọ ị ga-emezikwa bụ na ị ga-achịkọrọ iwere agadi isi awọ ahụ tinye ya n'odo wee sụba ya. Ị ga-asụ ya nke ọma, sụrichaa ya odee ede ọfụma. Mana mgbe ị na-asụ ya, ịsụgide ya osụcha ya odee, i weteziere m ncha ojii ahụ nkọwara unu bụ ncha be anyị. I were ncha ojii ahụ wee tinye n'ime ya wee sụkọta ha niile. Ịsụkọta ha niile, mee ya ka ọ bụrụ na ọ kwọriri nke ọma. Ihe ọzọ ị ga-emekwara m bụ n'ụtụtụ, mgbe ọbụla ị ma na ị nwere ka acha-ere ahụ si wee na-enye gị nsogbu, ya bụ ure ọkpa, o nwekwa ndị na-akpọ ya ure ọkpa. I were ya kuru mmiri, were ncha ahụ ịsụkọtara ya na agadi isi awọ na ihe a si na ahụ pọpọ a, i were ya wee sabara m ya bụ ụkwụ gị ahụ. Were ya saa ụkwụ gị ahụ, mana ka ị si asa ya bụ ị ga na-esi n'ebe elu ikpere ma ọ n'elu ụkwụ gị na-asada ya asada. Asagotekwana ya enu. Ị na-awụsị ya mmiri, ị na-echi ya ihe ahụ ijiri agadi isi awọ na ahụ mmiri pọpọ anụnwa wee rụọ. I were ya na-asa ya. Ị ga na-asatụ ya asatụ n'ala. Ọ bụrụ na ịsagide ya sagide ya, sachaa ya, saa ya n'ụtụtụ, then oge abalịkwa ịsaa ya. Ọ bụrụ na ịsachaa ya, na ihe ọzọ ị ga-emekwa bụ na aga m akọwakwarụ na agba nke abụọ bụ ihe ị ga-ete ya ete. Ụzọ ihe atọkwa ka ị ga-eji wee meekwa nke ahụ ị ga-ete ya mgbe ọbụla ị sachara ụkwụ gị ahụ. Ụzọ ihe atọ ahụ bụ nke mbụ bụ mmanụ aṅụ, ya bụ honey, ezigbo mmanụ aṅụ original, na-abụrọ ndị awarawa ya. Nke abụọ ị ga-ewetakwara m bụ nshi egbe, a na-akpọ ya gunpowder, nshi egbe. Nke ọzọkwa ị ga-ewetara m bụ cinnamon powder. Ọ bụrụ na ị wetara m cinnamon powder ahụ, i were cinnamon powder ahụ tinyere ya bụ nshi egbe, kwọrie ya ọfụma ọfụma ka ha niile nwee ike dị mụrịmụrị. Ọ bụrụ na ị kwọrichaa ya, ọ dị powdered form, i were ya wụnyere m n'ime mmanụ aṅụ ahụ, kwọrikọta ya na ya nke ọma, nwee ka ha niile nwee ike gakọọ, jekọta ọfụma. Mgbe ị mechara ya, ya bụ ọgwụ bụ ka ị ga na-eji ete n'ụkwụ gị ahụ. Mgbe ọbụla ị sagidere nke ị na-asa asa n'ụtụtụ, sagide ya sacha, i were nke ahụ ị na-ete ete, were ya wee tee ya. O rukwe n'oge abalị, ị saakwa ya. Ị sachakwa ụkwụ gị ahụ, i werekwa ya nke a wee tee ya.
Ma ihe ọzọ ị ga-agbakwa mbọ wee mee bụ ọ bụ na ọ na-akọ gị ọkọ akọkwana ya ọkọ. Kama ị ga-akụ ya ọkọ ịbịa imetụ ya aka, imetụ obere aka metụ obere aka iwepụ, mana akọna ya ọkọ maka ị na-akọ ya ọkọ ọ na-abawanye. Mebe ya mgbe niile, esepụkwana aka na ya. Na-eme ya mgbe niile, mebi ya tutu ị na-eme ya ihe dịka izu ụka maọbụ izu ụka na-abụ. Ị ga-ahụ na ọ ga-ejide ya bụ ihe na-ewetu ya ma na-achakpọrịta ihu ya. Ma biko nyekwanụ m aka ma tosara m nkụzi anyị anụnwa nke ọma. Ọ bụrụgodi na ị nweghọ nsogbu ọbụla bụ ihe gbasara acha ere, biko tụsaa ya maka na ama m na o nwere onye a ga-eji ya wee nyere aka. Ọ bụkwanụ na taa bụkwa izizi ị ka na-esonye Ada Nsukka Culture TV maọbụ na ị na-esonyebu Ada Nsukka Culture TV mana ị ka tinyebere anyị aka n'akara nsonye ya bụ na follow button, biko ka ị tinyekwara anyị aka n'akara nsonye. N'ụbọchị ọbụla ka anyị tinyekwara ihe onyonyo gbasara arụ ike nke ga-abara gị uru ka ị nwee ike na-enweta ya. Ọ bụkwanụ na o nwere ọrịa nke na-enye gị nsogbu nke chọrọ ka anyị nyere gị aka, ịkpọtụrụ anyị n'akara ekwentị ka anyị tinye n'ihu ihe onyonyo anyị. Ọ bụrụ na ị na-enwe infection, staphylococcus, E. coli n'ụdị ọbụla, ụdị infection ọbụla, untreated infection nke tagoro nchara n'ime arụ gị, ọ bụrụ na ị bịa anyị ga-enye gị ezigbo ọgwụ ga-eme ka ya bụ infection si gị n'arụ wee pụọ. Maka na infection bụ obere nsị na-emebi ike. Infection nwere ike ime nwaanyị ọ gaghị adị ime, o nwere ike ime nwaanyị nsọ ya akpọchie maọbụ mee ya ọ baa na hormonal imbalance, ma ọkwa na ọ bụrụ nwoke ọ ga-emenwu nwoke mmiri okiri ya agakwarụ ọrụ, maọbụ mee odogwu ya gakwa ewelite isi. Ọ na-enye ezigbo nsogbu n'arụ, mana ọ bụrụ na ị bịa anyị ga-enye gị ezigbo ọgwụ a ga-eji wee pịachaa gị wee kpochapụ ahụ gị, ahụ ga-adịkwara gị. Ọkwa na ị na-eme nsogbu hepatitis B, hepatitis C n'ụdị ọbụla, ịbịakwa anyị ga-nyekwa gị ezigbote ọgwụ nke ga-arụ gị ezi ọrụ n'ahụ. Ma ọ na ị na-enwe ọlsa, ma ọ na ị na-enwe malaria mgbe niile, malaria ana agbacha ọgwụ ọ ga izu ụka ọ na-achite, ọ bụrụ na ị bịakwute anyị, anyị nwere ezigbo ọgwụ nke anyị ga-enye gị. Ekelekwa m unu, ka emesịanụ.